You're welcome to CIA News Africa. I am Chidi Ikenna Amobi. The governor of Anambra State, Professor Charles Chukwuma Soludo, has reaffirmed his commitment to inclusive growth and sustainable national development across Nigeria. Governor Soludo today attended the second National Economic Council conference held at the State House Conference Center in Abuja, where he participated as a panelist. Speaking at the conference, the Anambra State Governor shared his perspectives on practical pathways to inclusive economic growth and sustainable national development, emphasizing the need for stronger economic coordination among states. He also reiterated his commitment to promoting broad-based prosperity across Nigeria's 36 states and the Federal Capital Territory, stressing that collaborative economic planning and policy alignment remain key to national progress. The NEC conference brought together top government officials, policymakers, and economic stakeholders to deliberate on strategies for strengthening Nigeria's economy and ensuring long-term development. Governor Soludo's participation underscores Anambra State's active role in shaping Nigeria's economic future through policy dialogue, strategic partnerships, and sustainable development initiatives. This is CIA News Africa. Subscribe to this channel if you're watching this video on YouTube, and follow this page if you're watching this video on Facebook. I am Chidi Ikenna Amobi. Do enjoy the rest of your day. Ụmụnna ugo eberela na mgbagbu wee bụrụ na ihe enu Igbo na-achọ na Sokoto ọ dịzikwara Sokoto. Okwu akpụ n'ọnụ wee bụrụ mmemme ha ga-eri eri ṅụọ aṅụ tarie akụ akpara akpa maka na ndị Gboo si na oriri abụghị ọnụ nkaye o wee bụrụ ya bụ na nke onye riri ka o bu ala mmụọ. Ị na-agba ọfala, ị na-echi echichi, ị na-agba nkwụ nwaanyị, ị na-agba akwụkwọ ka ọ bụ akwamozu, nke ọbụla bụ ya bụ nke unu na-akwado jebela ozigbo na nke Udo Ọgaranya na Ogidi. Udo Ọgaranya Farms Limited bụ ebe unu ga-enweta efi, ewu, atụrụ, ọkụkọ na ụdị anụ na azụ dị iche iche unu ga-eji sie erimeri ma mee mmemme ọbụla unu chọrọ ime. One efi, ewu, atụrụ, ọkụkọ, anụ na azụ ọbụla ị chọrọ ọ dị adị na Udo Ọgaranya Farms Limited Ogidi. Ị chọọ ya na ndụ, chọọ ka ha gbuo egwu bụọ abụọ haziere gị ya, ha nọ na-eche eche ugbu a. Udo Ọgaranya Farms Limited ga-ebugara gị ahịa n'ebe ọbụla n'ala Igbo mana Delta. Ha na-ebugakwara ndị ụlọ oriri na ọṅụṅụ, ndị ụlọ akwụkwọ, ụlọ ọgwụ na ndị ụlọ ọrụ gọọmenti dị iche iche. Ọ bụrụgodo ori na ị nọ n'ebe ọzọ na mpụga ala Igbo, Udo Ọgaranya ga-ezitere gị anụ n'ebe ahụ. Abịa n'ihe gbasara ịdị ọcha, Udo Ọgaranya Farms Limited bụ ọgacha. Ha makwu ka esi emeta ndị ahịa mma. Asị na ahịa ọma na-ere onwe ya, jebe je na Udo Ọgaranya Farms Limited after Transformer, Eziogidi Village, Ogidi, Idemili North Local Government Area, Anambra State, maọbụ n'afịa Oye Ogidi na ụsọ Oye Olisa, Ogidi. Kpọtụrụ ha n'akara ekwentị ugbu a 09046313342, 08102984777, 08110521158. Udo Ọgaranya Farms Limited, ọnya bụ njedebe okwu anụ na azụ.